tata onye izi inu ga-apụta bụ Obiemeka bụ onye alọ ọ dịghị afa nne ya. Obiemeka sị na ọ dịrọ mma ị na nwata ji n'ike maka na o jighọ mmanụ. Ọ dịrọ mma ị na nwata ji n'ike maka na o jighọ mmanụ. Nọ mmanụ ka eji eri ji. Ọ na nwata ejide ji esi nye bi nụ ọjụ jide ya wefe ya n'azụ eje na je na bịa ji ahụ n'ike napụta ya nwanyị ya napụta mfọdụ obere mana ụmụaka dị ike ha dị ebu ibu na ihe ọjụ ma ọ nwere ihe gị narị ha n'ike napụta ya pụrụ ya ga-apụrụ ihe ọ ya emenwu mana inu asị gaa na nwata ji n'ike maka na o ji họ mmanụ ọ ga-emesịa sị dị otu ya ka nye tonu jikọ inye mmanụ maka na ngọ ji mmanụ ojide ji mgbe onye ji dịka ori ya nke o ji bụrụ nwata ọ bụrụ okenye ọ ya ama na na-azụtagodo anyị bịa zọba ute ịzọ ute hapụ anyị ute ahụ abaghọrọ uru ya si ya n'elu onye m Igbo ji wesị na ebuzo nzọta anyị bịa zọba ute ịzọ ute zọgide ute nzọta ya mana ebe ya asị ya dọrọ ọ nweghị isi ọbụla ọ bụ na nwata ejide ji ọ bụ na okenye ji ji a fụ na iji mmanụ ọ ya mmanụ na ya akpa akpa isi anya anya ebiri ọsị ya enyekwa m mmanụ mana ọ bụ nwata o jide ji ojidesie ike mgbe ọ ya eje inu asị ga na ya n'ike nke bụ ya nkịtị na akpa ya mesịa jee ka ori afọ na mmanụ adịghị na je na ọ bịa atọ ụtọ na iji mmanụ wee ri ji ọ bụrụ okenye na-eri ji na mmanụ adịghị ya ọ ya ama na m chọrọ iri ji mmanụ adịghị ọ na-erigodo ọtọghị ụtọ ọ na-eri ya mmanụ ihe ọ chọrọ iri maka na ịma na ọ nwere oge ụfọdụ ihe ụfọdụ agụ ọgụ nnọọ achọrọ m ịlacha ụdara ịmana sị na ụdara na-anyakwa anya sị ha ụdara nnọọ na nke nne m na-afụ ụdara achọrọ m nnọọ iri ojoko achaghị acha ọ dọkọta okwu ihe agụ ọrụ ndị okenye ndị ụfọdụ na-agụba gị achọrọ m ịta ụlọ akwụ ma ihe bụ ụlọ ụlọ adịghị atọ mkpụrụ ụtọ mana ebe ndị dị ime na-achọgharị ya ebe ndị okenye na-achọgharị ụlọ isi ka ihe na-achọrọ ụlọ a oge mgbe na ọ dọkọta na ofu ihe na nweghị isi agụba gị oge nwere si na achọrọ m nnọọ iri ji etiro mmanụ eji rụọ ya ma isicha ya ị na-eli nwunye ya sị gị tinye ihe mmanụ isi mba ma nchọ m na iri nke mmanụ atọ mana ụlọ nwata onye eluta na-eji mmanụ oje ka orie olizi ya atọ ụtọ maka na mmanụ adịrị ya nke nnu na-adị ya ọ bịa negharịba anya ma iwepụta mmanụ si gị nyebi m ji ka nye gị mmanụ obi isi abịa luo ya anyị mana mgbe izi isi anya nye gị ji ọjụ ije ka ị na-aga anya ike sị ka ihe na-emere nwatakịrị agaghị o jighị go hapụrụ ya ji ọzịzọ na ọ egbu ya nkịtị o nwere inu ọzọ yite ya inu ahụ yite ya sị na maghị asị nwata bịakụrielu m n'oche na mma agba ya nkịtị nne ya akpọghị ya nne ya akpọ ya okunye anọdụ n'oche efe nwata ka ọ nọ n'oche ọkpọgalị ọ mụkara ya kwesịrị ikudi n'okenye onye na-eche ka ihe ọya yọọ ewee mgbe ya nkịtị kwụrụ ịkwa obere oge nne ya bịa nna nna ya kidekute mmiri ya egota m ihe jegota m ogiri okenye n'ọcha ahụ okenye jenarị ma ọ bụ na okenye nọ n'ọcha ahụ onye ekunichi ewejie maka na onye akpụ ya onye ka jisi abịa ka onye se efele ka isi abịa ka jegotara gị ihe ọ na okenye ka ọ bụ ya si abịa ka ije chụrụ mmiri onye bụ okenye mana ụlọ nwata ọ ya acha arụ nne ya akpọ ya nne ya akpọ ya saa nọ na nwata ji n'ike maka na o jighọ mmanụ ihe oge ụfọdụ ine ihe ụfọdụ anya o nwere nsogbu gawa ine ya anya ịrapịa ọwela ka edozi onwe ka nwefe ifu iso ya atọ imebie ihe inwere ife ahụ ndidi ọnwa na-abụ ọnwa ịtọ ọnwa isii o nwezighị itinye ya ọ nọkọta ya afọ nya ihe ọ na-eme na ọya ụmụ ọya ga ọnọkọta ihe mụzi mgbe o ji wee na mbụsị ha na-egbu nnukwu ihe ha na-egbu nnukwu ihe mụzi o ji wee na-asị ihe elutazi mgbosi ọ nala mana mgbe ọ na-egbu ite uche gị na oge na-apị aka oge na-anọgharị oge ọ na-egbu uche gị adị ya bụsị ga-echefu ya sị ihe abụọ nnọọ ya nọdụzi ya ba mmemetụ ya akpa ọzọ
ya amazi nke onye erugo ofu ọnwa o ji wee na ihe elutazi ya tezi mụzi ya ji wee kwụsị ilutazi ma ife ọ bụla itiri uche enyi ya ọwa gị isi ọgụ ụfọdụ ife ụfọdụ ine ya anya ịrapụ ya nwee rie ndidi wela nọkọta were aka ya gbada ogodo na oyi iwe ya wee ọdịghị ka anyị kpaa agwa dị ka anyị merụọ ya arụ ka anyị ji efu isi ka anyị apụta ka unu mee n'aka ịmekọta ji kpochie ụzọ beghị nje nala anyị ọkọta ụlọ abụlụ ọkọta chifo ilụta na anọ nwere onye achịaghị ise gepụta ka gị na afụ na ụzọ otutu pụọ tupu ịnata mgbede ike agwụchaghị dị nala anyị mgbede amụhe na-abịa na abalị agaghị ijire ka ịlụta ihe ahụ mere na ọ bụzi otu iwe anyị si wee mbọta ahụ o wee ịchọrọ igbu mmadụ ma abalị ịtọ ji gachazịa onye bụ na chi jikpo ha n'iwe echi ọ na-eze mana ije ka nala nna jie n'ike ike na-eme ịgbajie ya aka ma ọ mebie ife ma ọ bụ ọta agha alụ ma ya ọla ezi adapụ na ngigikpe ya ama nke mbụ nke bụ berebere ọgụ ụfọdụ a na-akpa ihe akpa onwe onye gị na ya ga-enwekọ anị ọ na-azọ mgbe a na-azọzi ihe ndị a echefu ihe dị na mmadụ ibie gbara agbata obi mgbe a na-azọ anyị a na-eke na-eme ihe niile olu ofu mbọsị nwa ya chọọ ịlụ ụlọ ọ wee dị ma na-agaghị onye nọ n'iru ka onye ụzọ esi wee pụta mana mgbe a na-azọ anyị mgbe a na-azọ na ebe anyị akọ ihe ka na-azụ ya onye a na-azọ na-agwọ ọgwụ na-anụ ọgụ na ihe niile o wee mgbe ya alụ ụlọ ịfụ na ọ bụrụ otu esi ekpe oke mgbe a na-alụ ụlọ ka ya esi ekpe ya mgbe a kere mgbe a na-akọ ji ị na-akọ ji inwe ike iji ụkwụ gaa n'oke ndị Igbo si na ọga n'oke ada azụgbu Aisha oke mmadụ na ibie n'ebe akọ ji na ọkpa na-aga ya mana oke na mmadụ na ibie n'ebe a lụrụ ụlọ ụgbọala ga-aga ya isi gị ụgbọala ịma na inyebeghị onye ahụ ezi mgbe ahụ ozi mana ị ga-anachakwala onye ahụ ị na-akọgbu ọnụ onye ahụ imegbu mgbe a na-eke anya ịkpagbuo ya nye nke obele obecha akwa isi ma ya onye mere o wee mgbe anya nwa gị ga-alụ ụlọ efu na ọ na nke onye afọ ka ezisi wee gaa iwe ka esi ya eme iwe bido nọgharị ba asị gị jee jee yọọ ya ka ndị ahụ mejere yọọ ya si agịnị m ga-ebido m ebe otu nsigbo ihe emenya mme ifu na okwu niile ikwu n'ihe ekwolokwu na-etikwa n'ọnụ gị maka ife na onwegolu gị ndị Igbo si na onye na-akpọ onye isi nwe onu ya kịta na obere anya ahụ o nwere ka esi wee ya ka onye gozi onye na-enyere gị ụzọ ya afọ ebe isi bụ aga ihe iji lụọ ọrụ ya afọ ebe isi ihe na-apụta ma ihe lụcha anya bụ ụlọ maka ifie ihe na ụfọdụ na-adị maka akpa ya akpa nwa nwa ji nke ọjide mmanụ ọ kwesịrị ka ọ kweta ka akpa ya akpa ọzọ oji afọ mgbe mmanụ ga-adị mkpa ọ ga-apụta o nwere onye na-enwe ife ụwa nwefee ya azụ inwe ụmụ agbọghọ yi nne na be gị ị ga-emesịa fụ na nwee ego nwee ihe niile mana ụmụ agbọghọ ahụ mgbe mfaluo ọdịmata ya n'ụdị ụdị ego ọsọ ọrụ nwee ụdị oke mmanụ ọsọ ọrụ bụrụ mesịa ị ga-achọ ka ụmụ gị nụọ dị oge ụfọdụ fụ na onye ga-abịa anọ ha wee ụmụ ogbenye nebe ị na-enetu anya maka iche ka ọgaranya ibibeghị bịa bịa n'ụọ ha ọgaranya nke fama mbịa o nwere mgbe ọ ya ahụ abịazi esi nke ọbụla bịa nke bịa bụrụ na ụmụ ịfụ na ogbenye dị mkpa ọgaranya dịkwa mkpa ọgwụ ụfọdụkwa ịfụ na onye imegbu mgbe ọ ga-eke ya mma mgbe ọ ya bụ emesịa mgbe a ga-achọ mgbe nwa nwa gị ga-achọ ọrụ mgbe ọ bụrụ na nke onye ahụ bụ onye isi n'ebe a na-ewe ọrụ ahụ akpa ha n'afọ ịbụ nwa onye dị otu sị ọ bụrụ na meghere ụzọ meghere ọ bụrụ na mechi emechi dịka otu gị na so dị mgbe ime ya ife ya bụ na ike dị na-awaja otu ilu ndị gboo n'elu obu ji egbuola agwọ mana agwọ na-egbu mmadụ obu onye kwuru okwu a obu si n'ike dị na-awaja n'ọnya menya ji egbuola agwọ ịmụta obu si egbu agwọ obu ya nọ n'elu ọjị fụ agwọ ka agwọ na-aga n'anyị ọgba agwa nkịta agwa alọgharị o nwere ebe o si alọgharị chee iru ebe ọ chegharị ogwu si n'elu ọjị ebe ọ nọ fepịa tụrịa anya fenikwa ụlọ ọnọdụ ọlacha anya agwa ahụ agwa enweghị ofu anya ọlachacha anya ahụ ọ tụgharịa jee na-akụ nke ọzọ
dekwe so n'inu ọja fetukwa pịa tọrọkwa anya nke bụ agwa ekpo isi agwa okpu ha n'isi obu tọgbuzie ya si n'ike dị na-awaja n'ọnya mmụọ obutu egbuola agwọ mana agwọ na-egbu mmadụ onweghị onye ike fọ jechara na bia eje biri onwere onye ihe ọma ji ebiri ụwa na-eme ntụgharị onye ọ dịrị mata tabụrụ ya ka ọ na-adịrị mma echi nke ijidie onye ọzọ ejide nke ọzọ onye ji amamife onye ji ike aka onye ji ịma mmadụ onye ji ịma akwụkwọ onye ji ịma mma onye ji ego onweghị onye na-enweta ha ncha niile enwegodo ha ncha niile ị gaghị anọ n'ụwa ebe maka ifie adịma na nwata ji n'ike o ji mmanụ emechaa ọ ga-achanata m ya bụ ka anyị mmalụ nọ na ọnwụ ha onye ka mmadụ ka jie ya onu emechaa anyị ga-achọkwa onye afọ anyị na-enetu anya ọ bụrụ ka ọ bịa alụchala gị iru ezigbo nne nata wechọ onye ya alụchala gị iru ezi ma kpọọ ya ka o jee gbutuolu gị akwụ ka ọ tụtara gị nkwụ o tere ịchọ na nkwụ na-agụgụ nkwụ iti agụụ na-abụghị ya n'ihi nwe ego nwe ihe nye mana ya adịgwe n'nkwụ na ịchọ nwoke na-ete nkwụ na mgbada chabigo nke wetakere ọbụbele nkwụ elu ka ṅụọ olugo mgbe ya ayị ya ihe iche bụ na o nwere ụlọ ọba oge ụfọdụ efe n'ụzọ ọmala akwa n'ukwu na-ete nkwụ egafere ya ụbọchị nkwụ elu ya agụụ ụbọchị adaghị ga-agba nkwụ oge na mkpa na-eweta nkwụ igbo izi osi eji ya dụọ ya ọ bụrụ na ọ na-ele ya kọbọ na abụọ lesi ya kọbọ ise eju ijeri ya ọ dị mma ka anyị jee na be Matias Ọdịmgbe onye a na-etu ya Ezike nwa Chinemere onye ama ọka onye ama o delu nnọọ nke n'isi ọ sị na onye agụụ na-agụ adịghị eburu ụtara si azị gbaa akpịrị ya onye agụụ na-agụ adịghị eburu ụtara n'aka bịa si azị gbaa akpịrị m azị bụ ụchụ agụụ na-agụ ya bịa bute ụtara n'aka budo ofe bịa sị achọrọ m ka akpịrị m mebie achọrọ m ka ihe too m na akpịrị ebe agụụ na-agụ ya o buru ụtara burukwa ofe ihe ọzọ ga-emezi na agụụ ga-akwụsị bụ na akpịrị ahụ ga-ekwe ka ụtara gafee ọ bụrụ na ihe bewa afọ n'okpuru wee tinye ụtara ọ ga-agarịrị na akpịrị maka ifie onye inu asị na onye agụụ na-agụ ada eburucha ụtara n'aka bịa asị azị gbaa akpịrị m ọ bụrụ ụtara n'aka bido ofe ọ na-asị akpịrị m osulu ono gbee turukwa onukwa gbee maka ife na akpịrị ya dị mma akpịrị na ụtara bụ nwanne onye ma eji wee sị na adakọrọ ụtara na ya akpịrị nwanne o nwere ebe ọzọ ụtara si enwe isi na-abụghị na akpịrị ewepụ akpịrị ụtara nweghị uru n'ọbara ada agapadoghị na ntutu ada anya dị n'azụ ada adịghị na n'azụ akwụkwọ ihe ụtara ndị abalị uru bụ na ọ na-aba n'afọ o nwere ụzọ nwere ụzọ aba n'afọ abụrụ na akpịrị ada akọrọ ụtara na ya na akpịrị nwanne mmadụ ada achọta ihe ọ na-afụta ihe ọ na-achọ njedebe anya ebe ọzọ ọ bụrụ na mmadụ a na-achọ ihe sị nna kedu ihe na-agbarụ mbọ ya jeenu n'ebe dị na onwe ụlọ ha na-alụ ebe ahụ ka ịma ma ha enyeghị ọrụ na-aja anya ebete ha aka na-achọ ka ije Abuja ka ije Kano jee Enugu mana o nwere ụlọ a na-alụgasị n'azụ ebe a jee n'ebe ahụ ka mmadụ ọ na-ebucha ụtara n'aka bịa na-asị azị gbaa akpịrị ya eji enyo enye ha gba n'aka jee n'ọdụ nso ogodo na nwe ọrụ dị n'Enugu ihe agba moto wee na-eje mana otu ọ dị n'azụ ebe ihe eji ụkwụ na-eje jegodu jee nwe ma enyeghị nke ebe ihe esibeghị wee pụta ụla jee n'ebe ọ dị nso ọ ka mma ọ ya akọ naanị na mmadụ na-afụcha ihe ọ na-achọ n'ebe anya ebe ọzọ ka anyị gasie ike Mike Eze onye alụ ọ sị na alụ London prọfesọ agba ya eze onye anyị niile na-eyibe nne ọ dapụtakọghị ọzọ tata n'usoro nke anyị nwere tata Mike Eze onye sị na mmanwụ ofu onye na-edu ada adị mma nkiri mmanwụ ofu onye na-edu ada adị mma nkiri ma igwe bụ ike ihe bụ mmanwụ bụ ọpụta enwe ndị na-ekweri ya egwu mmanwụ na-enwe ụmụ ụkwụ
ụmụ ụkwụ ya ọhụrụ ayaka na-enwe ọgbazuru obodo nwee ọkpọ keke ayaka ọ bụrụ na ayaka ga-apụta n'ime abalị ebe elekere mbụ nke ime nderi n'ebe elekere 10 ọkpọ keke ayaka apụtago na nke a na-akpọ oti mkpu n'ọnụ ndị nkịta oge a na-akpọ ya ọkpọ keke ayaka ọ na-akpọ kekekekekeke kpọọ na-aga n'obodo ama na nna ya ukwu ayaka ya apụtakwa n'ime abalị ọ nke ọkpọ ya abalị ịtọ ọzọ tupu ayaka apụtazi ya na nna echi ma ọ bụ ọgbazuru obodo ayaka ọ ya esi ụmụ oji baa uke si uke gbada anyị anyị bata abatete n'ofu abalị ọ pụta ike abatete osikwa ụzọ nke ọzọ bata mkpọ wee gbahụchekwa na-eme mkpọtụ mmụọ ka ọ bụkwa na-eme mkpọtụ na-ekwu okwu ịnụ anya ma na ọgbazuru obodo ayaka na-apụta ha mgbe ọha ga-esizi ma ọkpọ keke ayaka ma ọ gbazuru obodo ayaka mgbe adaka ayaka na onwe ga-apụtasị n'ime abalị ụmụ ụkwụ ya agagharịchago ndị mmadụ na-echezi ka nna ha ukwu ba ayaka pụta mmanwụ ofu onye tile adị mma nkiri ọ bụ na ayaka ahụ enweghị ọkpọ keke onweghị ọgbazuru obodo ọrụ n'abalị ọpụta ihe ike zụ ayaka ka ọ na-abịa ya ha ma na ọnya ahụ ha gaa ike na ewe rute nso mana ịnụ ha na ka ọkpọ keke ị na-akpọ esi nna na ebe a na-achị ya ebe ma ejezikwa na ayaka ya apụta maka onye ọbụla zuru ayaka n'ụzọ ma ajọ mmụọ ka ọ bụ izu n'ụzọ ozugbo gị mmanwụ ofunye chitile adadị mma nkiri ịfụkwa akataka ndị anata ịtalị ha na-ayịkọ ọnụ ha nke adị 18 ụzọ iyi okwu na-eme ụzọ iyi bụ n'ife igwe mmụọ nke ruo 14 ụmụ aka na-esozi ha n'azụ odu eju kwụcha n'ogoro ụfọdụ anọ n'elu na ọbịa ha na-ekiri ya ibe a na-ekiri ahụ ọsọ ofu mmụọ ọ bụ na onwe ofu mmụọ na-aga n'ụzọ nke ọ na-ejikwa ebe dịka apịa gị ya apịalụ gị ya arụ wee na-anazụ ka ha jee n'ebe mmụọ hinne ha jee na mgbada ma nwee mmụọ ofu onye tile ada mma nkiri ọ na-emekwu na ọ nwee ebe ya pụta onye ya pịara ịtarị ha nke nye anyị fụna ọsọ wee akwaghị aka ịda mmụọ ha emebụọ ya ha fụna ọsọ ya ịpịa ya ịtarị ọdodogo tụalụghị ọgụ ịbụ na onye nọ na onye mmụọ na onwe na mmadụ nkịtị n'ọgụ mmadụ nkịtị ga-emelinwu mmụọ na ọ bụrụ ike gị nyara maka na mmụọ a na-emesapụ arụ ọfụma o nwee ihe onye mesapụ arụ ka onye mmadụ nkịtị ebezie ọnwụ nke pịa gị tagị n'anyị na azụ n'ọsọsọ ya ịkwa ya akọta na n'onu ma ikpo ya aja ma ịkwa ya mmiri ịkwa ya mmiri ma n'imego mmụọ afọ ihe nke bụ nọ mmụọ ji ọgwụ ahụ atụ ya n'ahụ ịkwa mmụọ mmiri bụ ife ya emechita mmụọ ịma na emecha gị ihe ọrụ mmụọ na-akọ nsị ịkwa anya mmiri nwa ha ya elu ụlọ wee mmụọ nke ugbo na-abụ nsị na ahụ ubu aba ya n'ime arụ ka nke mbụ wee nọ mmụọ ịtarị akata ka ịkwa mmiri onwe ya anyị zi alọ ugboro 7 ọya na-ebuzi onwe ya ebu maka na alọ dị egwu ga-adịzi ha n'arụ ndị alụ a na-amụgo na-ada akwa mmụọ mmiri ọfụ n'ọsọ oyi ma ihe na-esi ikwa ogodo mmadụ nkịtị kekwa mmiri ọyị nachigara azụ nje iperefe ahụ iyi ikpe ya fọdụka mmụọ mana osi ihe ga-eme mmụọ nsọ ya yi mana ọ bụ na mmụọ ahụ dị ise iwe ofu epịaghị wee jekwa ya mmiri ịma na ị na-ahụ bụ mbosi afọ ịnọ ndị ọzọ ga-abịa zọwa nwanne ha ma ndị uwe ojii na-eme ya ndị uwe ojii ma ndị agha ndị na-azọ onwe ha ọ na ha dị isi arụ ọrụ ụzọ iwee tụọrọ ofu onye ọgụ ịnọ ndị ọzọ ma ise ndị ọzọ ahịa ekwe ka ị na ha mechaghị ya ịfụ na ime iche na okwe ka ị na-atụ ụlọ ọgụ na ha ncha ka ịtụrụ ọgụ ahụ ka ha ncha ga-abịazi na ihe mere ọkwa emego onye bie ka ọ dịkwa mmụọ sọ ya yi ihe ọbụla ga-eme nwunye onye efunwe ụzọ ọ na-efuzi ụzọ sị kwụsị ọkpọ mmadụ na-asa ka ụzọ esi ejezizi
eze esi abanye ide anyị mmụọ na anyị mana onye na mmadụ yi so onye nye na-ejikere jụtagoro ụzọ anyị esi ofu nwe ka ọ dị na mmụọ pụta na-ajụzi ụzọ onye esi wee na ụzọ bebe mmụọ ka ọ na-ajụzi ka ụzọ be mmadụ sọsọ ofu onye iyi ajọka ọ na-adịkwa na mmadụ ndị Igbo na-aba afa baa sọmadịna onye nne ji sọ ya esighị ike ka onye ndị nne ji saa ndị nne ji ise ndị nne ji ịnọ onye nne ji sọ ya ga-abụkwa nwoke na-eme ihe mana ofu onye ka ọ bụ ndị Igbo si na ofu onye na-asụ anị ọ dịka ọ na-akọla anyị eli oji nkechi ihe ofu onye na-asụ anị ị na-anya ije nọ na-akọla elili oji egwekedo nkụ mụ na anị ka ọ na-asụ mana onye na-adị saa asụ anị ọbụla oge anyị anyị focha buo ibu ndị asụchagbu ọfịa ahụ ka ya mana na-eri n'ofu ese mana ọ bụrụ ofu ya na-asụ ọ ga-ekesụa ya abalị isi ọgwụbeghị ya bụ na inu a si na mmanwụ ofu onye na-edu ga-ada dị mma nkiri ọ na ọ dị ka nwaanyị na-agba akwụkwọ wee bịa n'ebe ọ na-agba akwụkwọ ọ bụ ụzọ mmadụ ise anọ n'ebe a igbuo efi o si ka buo mmanya niile ntọwa epụta n'ọgbakọ ahụ na mmadụ ndị na-erughị iri n'ofu onye bịa na ọnwa elu ọpọsị na nwekọ ka nke nwoke na ndebe ha na-ese okwu ugwu na nsọpụrụ dị n'ihe ị na-eme bụ na ndị mmadụ bịara ọ ka mma na ndị mmadụ bịara nni ezuru ha karịa na isicha ndị ọnwa nyere ya na ifọ ebe a yiri mmadụ anọrọ ya n'agbanyeghị na nwoke a nọ n'ọchịchị agbanyeghị na amụ ya ama ihe ejikwa m akwamozu nri na mana ese ha abụnye anya ịmago nke otenye ya na ndị obodo ya dị ịmahụ na mmanwụ ofe onye adadị mma nkiri na nje na enweghị onwe esi nnawa aka nje nawa n'oge ya bụ na igwe bụ ike onye mmụọ nwere ikpo mmadụ na-enwe ikpo nzu nke ahụ n'odogbo mmụọ nwere ikpo mmadụ na-enwe ikpo nzu mmụọ na-ekwu okwe na nke a bụ alụsị ịpụta n'okwu alụsị ịfọ nzu a na-atọgasị na ya anyị gapụta ọtọ karịa nzu ịnọpụta nzu akwụkwọ uru hie nne kwanye elu nzu atọgasị ya ndị na-efe alụsị na ndị na-egide ekene ya ihe eji ekene alụsị ụfọdụ bụ nzu ogbe nzu ga-aha ka okpu ịkpọrọ agalị anya ime obi mekọta nzu akwakpo elu ka okwute dọleba mana ndị na-efe alụsị ahụ erika mmụọ nwere ikpo mmadụ na-enwe ikpo nzu ụtakọdụka na onye nwere mmadụ hinne n'ezinụlọ ma ọ bụ n'ụlọ ọrụ ya ma ọ bụ n'obodo ya ogodo obodo buru ibu ya eme ihe fadị aka mmekarịa obodo ndọbele aka ụtụ n'obodo ndọbele nke ka ogo ego ise mgbe ndị obodo buru ibu ga-aka ha ka kọba na abụ ọma ka nke ndị na-eketụlụ ọgụ ego ise maka na ọnụọgụ ha ka karịrị ọnụọgụ amaka Chioma bụ onye Ọnịcha ọ sị na onye isi ike ka ọgba nje na-abịa na bie ka ọgba nje na-abịa na bie ihe ini ya bụkwa eziokwu ịma na ọgbanje n'oge gboo tesikọta mgbe abụọ onye ahụ mụọ nwa ahụ nọ ebe izu kịta ọnwụọ ọdụkwa ime agwaghị na ọdụkwa ime ọzọ na onye nkwa isi ọma ọkpọ afọ ime ọnwa ite naanị mmụọ ya ụlọ ọnwa ise jụrụ ọnwa ọnkwa ọ na ọnwa bela oge ọdụkwa ime ọzọ ọ wee tụọ ime ise nwa nke onye ji aka ka ncha ahụ kpọọ inu wee sị n'onye isi ike ka ọgba nje na-abịa na bịa ọgba nje abịa ọ ya adịkwa ime na-aṅụrị n'ọdị ime ọmụọ nwa ete ude ṅụrịa ṅụọ mmanya baa ya afa mee ihe niile ndị baa ya afa ihele ụlọ nwa anwụ ọ ya emegide tụọ ime isii mana onye eji nwa onye eji họ nwa onye nkọzi atụọ ime ịtọ jide ụmụ ịtọ onye nkọzi atụọ ime na-abụ jide ime onye isi ike atụọ ime isaa na-amụsọ ọgbanje nwa nke ya nọ ịnụ asị na onye isi ike ka ọgbanje na-abịa na bie ịnụ ọ na-egosi ịṅụ ọṅụ nte onye na-akpọ ịṅụ ọṅụ nte ọṅụ nte bụ ọṅụ na ha anọte aka ọ na-ebido ụlọ ọ na-ebidokwa ụlọ ọfụ onye ọ na-aṅụrị na nna na ọ na-ebidokwa ụlọ n'ọlụ migokwa ụlọ ọya alụsọ ụlọ ha nọ na nka ụgbọala ya mgbuo ya n'ụzọ
nne ya sị aṅụa m ọṅụ nte aṅụa m ọṅụ nte aṅụa m ọṅụ nte ọ na-ebezi akwa alị gọsị aṅụa m ọṅụ nte ana m aṅụ ọṅụ nọ n'ala ụlọ mezie n'ọṅụ m ka o si wee kwụsị ọṅụ nte nte bụ nwa obere arụrụ a na-akpọ nte ọṅụ ya ọṅụ na nne na-alọchi nne ya na-ewunata ife ha mfa na-eli obere oge ofu n'ime ụmụnne afọ ya agbapụ nke aha nwụọ ọṅụ ya ha akwụsị onwe okwu na-asị nwa ịdịzi afọ ka nte nne na-alọchi ya anụnụgo okwu ahụ ịdịzi afọ ka nte nne na-alọchi nte nne na-alọchi na ọ ya elugide afọ ya ebu ofu ndokọta afọ ha gbatu nke ha nwụọ nwanne ya na-aṅụrị ọṅụ na nne ha na-alọchi ha na-eli olili ebe akwa na nwanne ya nwoke afọ ya agbawa ọṅụ nte ọṅụ na ha anọte aka na nwa gị n'ụdị a na-aṅụ na nke ọzọ na-amụ nwa wee nwụ ọṅụ ahụ a na-ebilite na nke ọdụ anọ dị akwụsị ozugbo na nke nụ mbụ na-amụ nwa wee nwụọ nya ọṅụ akwụsị akwa ebido ọṅụ nte na onye na-esowe onye ọgbanje na-abịa na bịa ọgbanje bịa ọ bụrụ ịbịa na anyị na ọbịa na-esi n'afọ abịa anyị kwuo otu onye oche na ọbata akụ aka bịa na anyị n'oche ọbịa osi n'afọ wee bata ka nwa ịta vuo ya ọgwụ ite naanị ozuo ije chịa ya n'ebe a na-amụ nwa ịmụpụta ya ịnọta ya aṅụrị ọṅụ n'ọmụgwọ nne nwunye ya abịali o ncha ọmụgwọ nye ihe ọmụgwọ gori akwa gori akpa ụkwụ gori ihe yi na ọna izoketa ji masị nwa anwụzi ọ bụrụ sọsọ n'afọ ahụ n'afọ ime nye alọ na ego eji wee gbapụta ya n'ebe a nọ ya nwa na ego eji wee n'ọmụgwọ ya chata ji na-anakọrọ n'iyi ọṅụ nte onye isi ike ka ọgbanje na aja na ihe ọ bụ na ife a na-aga alụ mmadụ ọfụma ọ da ama ofe onye ụkwụ kpọrọ nna ihe a mere gị nke ka ọ dị gị otu aka ihe mbela onye isi ike ka ọgbanje na-abịa na biya mgbe ihe na-emebi ka mana ọ bụ ezigbo ihe onwe ihe na-aga aga otu a nnọọ ọ jikwa ya adọ mmadụ aka na ntị na ihe a na-eme ego anyị na-enwe ọbụzịkwa nke ezigbo ihe ha makwa n'aka ọtọ kedụkwanụ nke bụzi mbọchị aka ka ibido afịa elugolibo ụlọ ịtọ anyị wee na-ewu aba na ọzụkwa mma oju ọkụ lụtakwa n'onye isi ike ka ọgbanje na-abịa na biya ihe awụkwala ezigbo uru ka ọ bụ nna gboo na-emebi ya nwe ụdị onye nwa ya nna bịa gịnị bịanara anyị ebe a kedu gwakọtara m ka isi gana ka mmalụ ka ibe anyị jụọ m ka mmalụ ihe na anyị na-enwe ebe ihe nọ ịnọkwa ọfụma ịkwakwa aka gị ọtọ ịkwakwa ọnụ ụgbọ gị ọtọ gwakwa m ka m nna nwa ka mmanya na-egbu m ndị gboo na-ekwu ndị kịta achọghị ịmanụ ebe ọ fụna aja si ịkpa anya bụ ego ebe a na-eweta anya ọsị gịnị ọmụ ya agwụ ya to iso onye ihe gbanwe ebe agbọghọ fụna ọnya ọ butekwa ọnwụ niile a na-anwụ kịta ma nke ndị nna ma nke ndị na-eteta na-adịghị mma juu n'ebe niile Chiọma si ifute dunu wee zute inu a ọ sị na okenye taa isi azụ ụmụaka abụọ ndị mmụọ bụ okenye taa isi azụ ụmụaka abụọ ndị mmụọ bụ ka anyị gafee nke ọsịsọ John Paul ọnwụdebe okwuru onye ebe ọ bụ ọsị a na-egwu ini si n'ebe akwa ka ụmụazị hapụ iche na-egwu ọnụ ewu si n'ebe akwa ka ụmụaka hapụ iche na-egwu ọnụ eyi a na-egwu ini ịmana ebido ha na-egwu ini mana nke mbụ ozu anwụgo dọla adọlụ ada egwu ini mgbe onye ozu ka dị ndụ mmadụ ka dị ndụ ozu ya anwụgoro ewere ekwu ka ebe egwu ya si ji egwu ya n'isi ọba mgbe ahụ ozu adọlụgo mgbe ahụ zozodo ebe ga akwa nwunye ya na-ebe nwanne nwaanyị ya na-ebe onwe ya na-ebekwa ndị agbata obi tinyego mkpu mechie ọrụ mana onye ka anyị na-ebe akwa nwunye ya
onwe ya ike akwa na-ebezi ndị agbata obi emechichago n'ike akwa ugwu ha mana ụmụ ya na nwunye ndị akwa na-ewutezi n'ime obi ka anyị na-ebe ndị inyi a na-ewe na-egwu mana ọ bụrụ na ada ebe akwa chacha ụzọ adọlụ n'ime ụlọ ndị inyi a na-egwu ndị mana na-agafe n'ụzọ ọma mma na onye nwere ebe a na-afụ ndị dị na-egwu imi na-egwu ebe pụta na-egwu ọnụ eyi ihe a na-egwu ute ebe a na-egwu ebe dị ekere ha dị ịtọ ma ịnọ ma ịbụ egwu ya imi mana ọ bụrụ na ebe a na-egwu ọnụ eyi mba ha na-egwu ute egwu a na-ekwe mana ọ bụrụ na a na-anụ anụ akwa ga-azị ọ dịka onye nwụrụ a na-anụ akwa ya akwụkwọ ini ka ha na-egwu ebe enyi ọ ya akwụkwọ ini ka a na-anụ ka a na-ebe akwa n'ebe enyi ọ ha na-ada ebe akwa ọ na-adịra ka a na-egwu ọnụ eyi ọgụ ụfọdụ efu onye mere na ife onye na-ebe akwa ma onye ihe na-ewute anya na-acha mmemme si anya na aradụkwa onye chọrọ okwu ọ bụrụ na iwe na-ewe mmadụ ọ na-ebe akwa mana anya achaghị mmemme imi ya ada agụsịsị anya mmiri ada apụ ọbịa na-ebe akwa ema na akwa ahụ na-akwa ime obi ema na ndị mmadụ nke fọ ihe na-ewute ama mma nke ịbụa ọ na-abụ ewekọtasị ife anyị emepụta ife ọfọ ma ị anya ọnwụ ya gaghị onye egosighị na mgbe ha na-eme n'azụ ebe enyi ebe ịpụta n'ebe a na-agba nkwụ na nwudo anwụrụ na-akwụrụ ndị ọdịga nwe ndị na-eme a na-akpọrọ adị ya nwaanyị ha sịkwa m ụfọdụ nwụtụ anwụrụ ga-esi wee na-akwụ n'ife na anwụrụ abụọ ndị mmadụ ise ya eri ka a na-esi ebe enyi afụ ọkụ ebe a na-esi osikapa afụ nwere mgbada ofe onugbu wee sie n'akụ nke ọzọ ofe akwụ na nke ọzọ a na-eghe anụ anwụrụ ihe abịazi ọkwụ n'elu ị na-agabezi n'ama isi ọ dịkwa nwe ha na-eme na be ndị a na-asịkwa m na anwụrụ ehigazi mana ọ bụrụ na na-agba nkwụ ahụ egafeta nwere ihe ịnọ afụrụ ebe amadu akpata afụghọ ndị na-aba na ọnụ ụzọ ha eghe oghe anwụrụ ada akwụ ọ na-ata aka na-eme ya kwata aka nọ a na-agbado kezi nwekwa ya na-emedemebe ndị ya na ọ nwere ihe na-agba ama ihe a na-eme ọ bụrụ na na-eme mmemme na tata ọnụ ụzọ ndị a nke eghe n'ọhịa ọnụ ụzọ ama anwụrụ a na-akwụrụ ndị mmadụ na-aba na-akpata ama akpata akpata ma ọ dị ka ha ịmazi na ọtaka na-akpala dị nwaanyị ọ sịkwa m mana onye na-akpala adị nwaanyị tata ọnụ ụzọ emechie onwere onye afọ n'ebe ahụ onweghị onye na-aba nwaanyị na-apụta mana ahazi ezigbo na ọda ka a na-eme ihe nwa ya bụ na ihe niile na-enwe ife na-egosi ha na-eme ọ bụrụ na ọ dịghị otu afọ ọ na-emegharị anya onye meji etu anyị nso na ọgba ụzọ agba na-emegharị agba ọgba ụzọ agba na-emegharị agba eme ihe agba na nke agba bụ ihe ekwu na-ahịa eme egbula agba n'elekere ịnọ nna bịa ka ikpe agba ka egbuo agba ọfụma ka amalụ mgbe ọ ya adawala anyị ka egwu na-akpe n'oyibo igbu agba appointment igbu agba na-ezute n'ebe dị otu a ma ọ na ọ ya abịa echiche ise niile n'elekere ịnọ nke mgbede na ya egbu ọpapa egbu ya ka ị chapụta n'oge ya igbu agba bụ onye ahụ ife ọpụtara n'oyibo appointment onye ahịa ọpụtara n'igbo agba onye mere asị na a na-egbu agba ha na-edewela ọkọchị si na-eji onye ọbụla ụgwọ mana a na-egbu agba ha na-edewela ọkọchị agba ahụ bụ onye ha kuru na-akpa ya n'oyibo a na-egwu ini si na-ebe akwa ka ọdadịna ka na-egwu ọnụ eyi ọnya mana inu a ntụzi n'ikpeazụ sesi na ọgba ụzọ agba na-emegharị agba onye nji wee jụọ gị maka agba afọ ọgba ụzọ agba bụ na ọ bụrụ na na-enwe ha eme na elekere 12 nke ifi na ọha na eze ga-ezukọ n'ama elekere 12 nke ifi elu n'elekere 8 nke ụtụtụ ọbịa nọdụ anyị n'ebe anyị onye gọzọkwa ọnụ ụtụtụ a ka ekwu ihe akọ na n'ife na nwekwa ndokoye nọkwa n'ama mazikwa mma ozikwa na ife m ọ bụ ụzọ agba
ihe ekwu na-efe ọ bịa were ụtụtụ bịa nọdụ na mba ngwa ọnụ nwe na-achọ ije acha ịnata ka ije ọ na-adịkwazi ka na-asị na nke nwa amasazikwa ihe ekwu ọ bụ ụzọ agba na-emegharị agba ọ bụ na ohi ekwu n'elekere 12 ka a ga-eji wee gbakọ ọrụ elekere 11 ọbịa ọ dị iche sị na ọbịa n'oge mana ekwu n'elekere 12 elekere 8 bịa na n'ụtụtụ na danyị onye ọzọ nyepụta ọtụtụ ekwu ihe ha ka ọdụgọkwa n'ụtụtụ ka njụọ nwunye m ka mmazi ma ọ naghị ije ọ na-echeghị azụ ma amazi ekwu taa ọ bụ ụzọ agba na-emegharị agba ọ dị mma ka anyị jee na nke Chukwuka dibịa bụ onye nnobi osi na kama nwoke ga-esi ogiri ya si ya nkwụnkwụ idegharị ya n'inu a n'onu ọzọ sị onye inu ahụ ịtụgharị afụma sị na ọnụ nwoke na-esi nkwụnkwụ na-esi ogiri otu ndị Igbo si atụ ọkwụrụ ọtọ ọfụma ọnụ nwoke na-esi nkwụnkwụ na-esi ogiri bụ na onwe onye ogiri ga-esinarị na ụlọ nwaanyị ogiri na-esi ebe a ma mụ nọ na-ete ogiri ị na-anya n'ụlọ mana onye asị nna unu na-ete ogiri ebe na ọ dabahụ n'ọnụ chacha n'onwe ihe eji malụ ndị eji ji malụ nwoke were ede malụ nwaanyị ejikwa ogiri malụ nwaanyị ejighị ogiri malụ nwoke ndị Igbo sikwa na ọnụ nwoke sie ogiri ịma na aka nwaanyị dị ya o nwere ife eji malụ nwoke ma ihe eji malụ nwaanyị eji obi malụ nwoke were mkpuke malụ nwaanyị ifụzi nwoke na-eke ogiri ndị Igbo sikwa na nwoke na-apị ụkwa na ihe na-eme nwaanyị ga-apịnwe ụkwa ya ewepụ ya n'arụ ọpịsị ụkwa ọmacha ya ozugbo ghee ya chepụta ya taa ọpịsị ụkwa ọmacha ya ozugbo sie ya bute ụkwa erie mana isi nwoke ji epịa ụkwa ka erie n'efife ọ ya apịgide ụkwa mgbede apụ ọ pịchabeghị maka na ọ maghị ya arụ onwe ụdị ozi ụmụ nwoke na-ejenwu nwe ụdị ha ejenwu isi nwoke nje egbutu ụkpaka na ogbutu ya ọka ha daa chaje walụ nke walụ mana isi eje onugbu ma onye aje ka ọtịta obere ofe ka e wee rie nne ife nke mbụ naghị esigide ofe ahụ mgbede apụ nke ịba na-esicha anaghị eri ejighị ha ite ofe mara ụmụ nwoke nkwụ nwoke na-ete mana ejighị ha wee malụkwa ifo nwoke na-esi nri ọfụma mana ọ nweta n'aka nne ma na nne jisọ ya mana ọ nwere ụmụ nwaanyị hi nne na be ha ọnụ nwoke kwesịrị na-esi ogiri esi nkwụnkwụ na kwesịrị na-esi ogiri o nwezi ife nwoke na-eme dịịrị ya ịlụta ụlọ bụ ọrụ nwoke ịṅụ ọnụ ụzọ ámá bụ ọrụ nwoke ọrụzie mgbe ịnụ nwaanyị bụ ọrụ nwoke mana ọ nwezi ọrụ dịịrị nwaanyị nwoke nụọ nwunye ewere gị na onye na-esi ozi nri ọ si ozi enyi mana ọ chọrọ isi na ọ bụ na ọnya ka ụlọ esi m nya ngwa ndị di m ka ụlọ tata onye asị ndị nwaanyị ga-esi eta sie ya echi sie ya oge niile nke ahụ dị iche ọrụ nwoke otu nwoke awụ atọ apụ jechọọ ihe ha ya eri ọnụ nwoke kwesịrị na-esi ogiri nkwụnkwụ na ọ na-esi ogiri nkwa ise ya bụ ọ na mmadụ eme ije keta ya ụta ọ na-ụzọ ọ emesịa nwaanyị ọrụ nwoke ka ọ bụ hapụke na ya ọkwa ihe ọ mekwa kwesịrị imene abụkwagasị ndị gboo chọọ ikwu okwu aṅa ọ bụrụ na ọ chọọ ikpenyere ụmụ nwoke ibie ọgọ ofu nwoke na ọrụ nwoke na-agba n'ilo o nwekwa o mekenye nwunye ya ji ekpe ya n'aka ụmụnne ma ụmụnne ya ofu onye asị anyị egbu ya egbu ihe a na-ajụ mkpi bụkwa epụtakwa ọla na ọbụrụ ka ebe ịrahụ nọọ ifu mkpi na ọtụtụ isi mkpi pụtakwa ọla asị na-apụtaghị ịjụọ mkpi ka ebe ịrahụ mana onwe ọzọ ihe na-achọ ka onye na-amaghọdụ na ọnụ nwoke na-esi nkwụnkwụ esi ogiri okwuo ya otu agụkọ ikwu agụ abaghị ya bụ na oge ụfọdụ onye chaa ka ose n'afọ aka ose ife dịele nwoke dịele ụmụ nwoke ihe dịele ụmụ nwaanyị dịele ụmụ nwaanyị. Ọ dị mma.